This lady enweghị ike ichefu ihe nke echefu, o nweghị ike ichefu ya. Ọlụwagodo dị echi, mmadụ were vidio na sendịara onye bịara ịlụ ya, the man ga-enyokwe ya enyo. N'ihi na ọ nwe ihe mmadụ ga-eme mgbe ụfọdụ gị na-ajụso onye nke azụ kwara ya azụ. Ụsọ ụfọdụ ụmụ nwaanyị ga-amụta nnọọ nwa ledisi ụmụ ọma Chineke jiri gọzie ha, nwatakịrị maga mma ya ma tụọ ntị, onwe ihe kọrọ ya, naanị ihe ọ ga-arịazi wụ azụghị ya azụ, agbajighị ya olu. N'ihi na agbajie nwatakịrị olu kwụọ ya ọfụma, onwe ihe ga-eme ka o disappoint onwe ma ọ fọzikwa ndị nwe. Mmadụ dị ka umeji, ya eto ya wụsara n'ala, olesi werere osisi magara gwajie ya na-akpọ yam tendrils, agwajie ya ji ya eto oshiarị n'osisi ahụ ya rịrịzie gawa. Mana o topụta enwe onye maara ihe osisi, enwe onye lere ya wụsara n'ala, ya na-asha asha ebe niile, and ji ahụ igwuo ya ọ gaghị eme ọfụma. Ọ otu a ka mmadụ dị. Ụnọ sụ nwata nwa agbọghọbịa nọ ka nwa okorobịa hụrụ ya na ya bụ akparịa, ya eme ya invite ebe a na-eri oriri, ebe a na-atatụ sọf ise ife, ebe a na-akụtụ ngaji na eze. Mee this lady invite bịa ka ya na ya bụ siti kparịa, ka ha kpaa nkata diskọsọ, ka ha diskọsọ ọ jụkwana ya ha abụọ nwekọrịta. N'ihi na a ga-ebu n'ụzọ kpaa nkata, nwekọrịta nkata bifo amara na ga-abaiga ma wa agaghị abaiga. Ọ ya ka this lady gawara lewedele nnọọ ihe oyi ugbu azụ ya niile ghere oghe, almost mbe n'ukwu, ọ dịghị enough. Ebe ihe ochie ya pụrụ ochie nọrọ ọdụ face nwata nwokorobịa mere ya invite na open place. Bido mewe ọda. Mmanya this girl lọṅụga mmanya oke ọnụ. Nri ori ga-ewu ndị ka ike intercontinental meals, ndị ka otu efere puku nde. Ọ ya ka nwatakịrị na oriwekwele riricha bido kpewa aha mmanya ka o kpere wepụta ya na-akwụ mmanya awịga toe n'afọ. Ke nwoke nwa mmiri aba ya, ihe o jiri nwụrụ nwoke shiri nke ya, kama akwa mkpụrụ ihe ya ga-agbakpu ya n'ime afọ n'ụjọ, n'ihi na o jighị the money, o jighị ego ahụ. Ya nụrụ ngasị ka nwaanyị na ka ya gote shawa, kwa ga like shawama, ka nwaanyị sị ha na na-erekwa shawama, ya si ele shawama joint ka ya weta ekwu shawama. Ya sị oke ke nwoke etelie wee onwe na gate larie biha ya na tebụl nga ọ na-emege ngwa agha ọda ọ na-ebuba n'afọ. Nọrọ nga na-atụ ngwa agha ebuba n'afọ, ebuba eto ebuba ego dị ya, ebuba ego igwe n'afọ. 1 naira oji dị ha ego o ji agba moto ala, shishi gbawara isi oji ya ebuge na-agbakwa na-abụbata mmanya ya ka o kpere aha si ya sọ dị ya, nke ọ dị ya sọ dị ya wete, nke ọ dị ya sọ dị ya wete, mowet ọ dị ya wete. Ya na-akwụ toye ya kwụọ toye ya ekpeghe ọnụ gịnị kwemkwemkwem ya na-awụba ya oriri njọ. Nwata nwokorobịa elegele ihe ya na ọ ga-akụziri ya, ejiri nnọọ nwayọọ were gaimanga skia mana wee onwe ya outside bọcha. Oriwekwele richa dị worried, ọ gịnị jikwe ya shawama nwa. O lelitela anya hụ na ndị shawama eme nwa ihe dị ụtọ ahụ. Ya edoo ya na-arụkwa ka bolinga, dịkwa ka ọgwụkwa ha ebe a na-ebi o. Ya ebido elegharịwa anya dị worried. Ewetarala ya bill 1 naira oji, ke nwoke ekpekwara na ya bịa mere ya invite ya nọ anụ ya gara bịa anụwoghị ya. Nwata nwoke alaala eto ya hụ na ya edoo ndị ebe ahụ anya na ke nwoke ya na-eso bịa alaala. And the waiters na ọ ya nwa mega ọda ke nwoke nwe mgbe ke nwoke si ya weta ihe enyonya na ya nwoke nọ n'tebụl, mana ọ ya nwa onye kpeghe weta, ọ ya nwa onye place ga ọda, ọ ya nwa onye kpeghe ihe wege ihe ya gaga iweta na eweta ya kwa ụgwọ lekwe bill. Ụmụnne m ewetala bill ọwụghị obere ihe, bill almost half of ihe a ga-eji akwụ ụgwọ isi ya ka ọ nọ nga na-rie n'ọnụ sọ nwa nke mmadụ kwa ụgwọ. Ọ jụkwana ke nwoke moji kwe the money. Ị na-agwa na jụ ke nwoke moji the money, mmadụ mere invite. Ya nwawu ke nwaanyị kwesịrị ịgagodo soft, ma ke nwoke jizi aka eme nri upgrade si mba no, you can't take that. What of this? Ya enwe ike kwuo based on ihe nọ n'akpa ya. Ọma ma ke nwoke ojikwe the money, ya ga nga ya kporo aha mmanya, ya akpọ aha mmanya ike niile this lady ma aha ya na-eme ọda na-ebute. Ọ ya ka ọ ṅụwakwara ṅụcha nne eweta n'ego ọ gụnwa place ga ọda. Ya si eji ego na onye kpere bịa
na ọ ya kwesịrị ịkwụ. Enwere ele na onye kpọrọ ṅụ bịa nwe ebe ahụ the young man nna-eweta ego kwụ ụgwọ ihe iriri ọ ya bụ ihe eji na geeti ya na force onwe ya ịpụ. The management ma the workers again ha ejie nga disgrace ya so ọ ga-akwụ ụgwọ. Mgbe ahụ ọ hụkwara nna ya waga aziala ọ sịkwanụ ka o were ya nwayọ rie ọnụ ha gbuo ikpere. Enwetaghị nwe ndị ọ ga-anọrọ ebe a kpọwanụ fon enwe ihe awụrụ fon ya ha ya asụ ngwa ha ejide. O mekwere ihe ya n'obi ọma mara na ya eriterela onwe ya ọka ya na-emekwa by force na-achọzi ịkrọsh gate lawa ebe ka nwoke abọcha na ka ya nwa lawakwa onwede otu o si esi nnọọ ihe enwe ihe regret ya they worried they sorry for ihe o mere na otu o siri mee. Chọwazie pity from them that na ọnwụ nwoke ekpere ebia si eriwe na o gbuola ya wayo mere ya tati na ha biko mere ya bere were n'ire ọma mee ya ma nwa ya ga-ama ihe megara ya na ezuzu na gate na-achọ igughe gate ha by force. Ha ya were akala anya ma ikpekpe aka ma anụ sughachi azụ shepụta nwa bizaga disgrace ya ma ntọrọ ya kamera wepụta ya. Ugbu a na enwe nwata nwaokorobịa o deceive gị nọ filiri na mmadụ kege na ahụ ihe mere n'ịntanetị sị nọkwa enwe enyi ya nwoke dị serious chọrọ ịlụ ya ugbu ene kege ahụ na oso nwoke ọzọ ga-eritere onwe ya ọka ka ahụ ga-anụ na ya. Ụmụnne ikwu na ibe ya ga-ahụ na ya hụkwanụ n'ụdị o ji at ga na ihe o yigoro in the first place. Ihe akwa mmadụ ịpụta ga nnọọ n'ime ahịa ga zụrụ disgrace were tezuo onwe ya ahụ yirie ka mwe ree ihere parashim gị ime ahịa ga-ere ya zụrụ disgrace ga bịa yiri ya ka mwe eyiri ihu gị nwa nwaanyị ibe nwa mmadụ mụrụ a very pretty lady. What an insult, what a disgrace. Ekwelukwu ala ịgawa ịhụ nwoke tiga ego n'akpa tinye ma ego a ga-eburu ṅolo tie ego n'akpa nke na-asụ ha ewerela rie nke ị ga-akwụnwe ụgwọ ya jide tụọ appetite ṅụ ị gaghị aga ịhụ nwoke gị buru afọ ya chọọ something tii n'afọ wee ga nga gị na mmarororo ọ bụ ọkwụ na-etegoro ha agụrụ na agụụ gị ga nga gị bido n'ushi ofe afang n'ushi ụkazi supu ahụ na asụ mmiri na-eto toju ọnụ awa agụrụ n'afọ oye chọọ something ọgụdụ biskit ma enweta ome gị taa biskit ṅụọ fanta ga ahụzi onye chọrọ ihe so that ị ga-anọrụ comfortable isi na eriri afọ ajụ ọṅụ oyi ọwụ ya nọ nga ebe na-ekpe ọkụ ihe niile n'ebe ya na-asụ bute ya na-agụ bubata onye mere na invite ma o jikwa ego okpọṅụ bịa erie ma ṅụ because o megaghị wedin di a okpọṅụ ka oriri na nkwali ihe okpọrọ ṅụ ka unu discuss enwe mgbe okpọrọ ṅụ bịa nọma ịbịa ị ga-eriteto ihe mana ị maghị akpa ya onwe nga ọ gbara jide ịkwa na-asị ya paakị ego niile o nwere buru ya tige na akpa because ọ bịara bịa ịhụ iruzie ndị mmanya oke ọnụ ụfọdụ mmanya na-aṅụ gị na-atụ aka na-ebubata ya na-akwụ mma eto awụghị n'afọ yoyoyo ọ na-ahụ nanụ this lady just net trend nnọọ for nonsense reasons. Kedu ụdị ka mkparịwa ihe ke agawa eburu kro bag gị na ajụ sọ gịnị nọkwa n'ime pọs ebukwen mgbe 1 naira na-anọ ụdị a gịnị nọkwa ihe nọ n'ime